Igwe Ọranaeze abịa m ka si abịa ọkwa Nonso Ogidi anam ọrụ nwana m niile egwu a ka nje enye Ọranaeze obi ọcha ma ọ kama nwaanyị anyị na-egwusiri ebe na-eme ka eji egwu ya ọgwụ ego eji mara m egwu anya Ọranaeze obi ọcha maka na egwu a bụ egwu akara aka anyị na-egwusi na adịghị nwoke mma adịghị nwaanyị mma adịghị nọdụ n'ụbọchị dejeni aro ije sa ije sa ije sa ije sa ije ije sa ije sa iba iba ije sa iba ije sa iba ije sa iba Igwe Ọranaeze Emeka nunu wewe Ọranaeze Emeka nunu mmanwụ na-agụ egwu mmadụ ọka n'ije egwu obodo kwuru ọnụ m Ọranaeze ụmụ Igbo unu n'ụlọ ọnụ m alụsi egwu ụmụ ọma mụ na-agụ egwu n'eze m obodo bịa mụ na-egwu ọnụ m egwu unu mara nwa Chimela zara nwa na-agwụ igwe n'obodo Igbo egwe nwa Chimela zọbụla eze na-aza azazọ igwe na Sri Lanka nwachi itu elu ugo onye ndị bi egwu ọrụ nna kpọrọ m ndị gbula egwu bịa igwe Sri Lanka onye na-egwu egwu ya anya bụ nwoke atala ahụ n'ụwa ọmara ma ya dị mbe ebe mesie ju ụwa wee gbozie na eze o wee chizie igwe n'obodo Igbo kwesịrị Lanka Igwe ihe agwa m onye na-ekwu okwu ya ya bụ onye ọma Chukwudi ya bụ nwa Emeka otiama igwe n'obodo Igbo Chukwudi nwanne m Chukwudi nwa Emeka otiama ọka nwara metiti Chukwudi agbasigo ike Chukwudi nwa Emeka otiama nwara metiti odogwu mmanwụ na-agụ egwu ọka nwa na Sri Lanka ọrụ nna kpọrọ m asị m je tieli egwu n'ibe adịgo mbe osi atụrụ anya ọda o mesịrị bụrụ n'oche ndụ mmanwụ Chukwudi nwa Emeka otiama onye mara na ọ ya dị etu a Chukwudi nwanne m tuwo meghị wee emenuo nwoke nwere metiti mmanwụ Chukwudi nwanne m mmanwụ na-agụ egwu alụsi egwu mmụọ bụ ndogbuo eze na mụnne ya Chukwudi nwa Emeka otiama ikiligo ọgwụ onye kpọrọ Chukwudi wasị m kana Mr. Emeka nwanne m Emeka Okongwo otiama
Honorable Mekenei, that was in that. I'm almost to the dogu. Yes, in that, I had a legama, or a namolo, but I need to do a block and one, Igwe Obodoyibo. What they want me about my command my way. What can one about the Mona go? Igwe Obodoyibo. What can one as Sri Lanka? The Mona go. Mama Jode, yes, Mukana, Obanama, that was in the Jode. What do I wouldn't be word, that would double Jode. What you go to line? That was Balanama, I want more Jode. I wouldn't be word, Obanama, Nabolo Jode, Nadama. No yele kan wewe to de Mekenei Igwe Obodoyibo wara meji de mawu arona monia anamu gele mo tu le Igwe no wali wodi kala to de mawu wodi 1 million ebeli moga Igwe family kan je ku ya ro wa Igwe to de Mekenei arila alusegu mo wa na boy dogun wara mo me Waka wa mojo de njese mukana obugo eti aba junior dabo ka wa na Uganda na wezi nwanne obugo makanu ngo wanda tode Igwe Obodoyibo kuri ni ba de goma Igwe Obodoyibo ma Ono mato de ramu kanalia Kode wasi mukana Daba abuja make Dibista waka wawelo Abuja maka waka wanandia Kode se mukanu wewe Igwe Obodoyibo tode waka wara mbeti kaligegu woro na bolu se mo je tiele egu na de wa wole ni ba de goma o akwa mmadu ka ndije waka wa tode jese mo kana duro samaka the soft boy, okay, one will look, Mount, you know, Emeka. Tode, Simukanu, Tina Emeka. Our mother can eat you. Tode, Simukanu, Igwe Obodoyibo. Okay, one as Sri Lanka. I want to go to the Even if I get you one. Meleku ogala ngora mo mo to de bia ono mezo mo gbe oka wa to de jese mo ke no lisa na mo lisa oka nwa odogwu ego de ke no lisa mo na mo lisa oka nwa Tode, se mukanu wewe Igwe Obodoyibo tode mmanwu wara mo bewe Oya wale ke mo odogwu tode bi anu Na mo no mo tode no ne Ai je kene Na wujina playlist Ezim Colombia enwa mi gwa na mo odogwu engineer Ayele mmagba Jina Brelis dogwo nwele obu mmanwu Waka nwa m igwe anamu Ezo mogo
Jina Delis, Dimaloga Caligo, Gezimi Colombia, Akamalo no Lord. Jina Delis, Emeka na yewe ogala. No go walo mo. Onyo man engineer, Jina Delis, Gezimi Colombia. Mayele maba. Odogwego Akamalo no Lord ijele. Jagwa yemele gwego. Onye ọma injinia Jida Frelis Dogwo Nwologwu ma na agwu egwu onye nna na mu kanalia Dogwo Nwologwu ma nwe egwu Ogwo mmadụ ka ndị ije egwu Jida Frelis aka m lọkwụrụ ọtọ Odogwura m igwe na mụ na-ejeni Igwe Sri Lanka Igwe n'Obodoyibo Igwe Sri Lanka Igwe n'Obodoyibo Igwe anyị je kene ya bụ onye ọma Bọni Ọbaje n'ọkpala kwa Odogwu eze na-anọm ya Tobikman Bọni Ọbaje Tobikman oke nwa nwere ogwu ma ọ na-agwu egwu Kodesi mukelu n'egwe Igwe n'Obodoyibo egwe ịmalịa Oke nwa nwere ogwu ma mmanwụ na-agwu egwu Anyị je kene Sunday Anagwa onye eze oke nwa nwere ogwu mmanwụ na-agwu egwu Sunday agwa egwu Oke nwa na Sri Lanka Oke nwa Sunday Odogwu Sunday agwa egwu Odogwu na Sri Lanka onye na-ara ekerele na agwa mmadụ ka ndị ije egwu obodo nkwulu ọnụ mụ anyị je aka na Abụchi adịle Abroman Odogwu na namu onye ọma Abụchi adịle onye nna Emeka n'Ugwe Dogwo Nwologwu Igwe n'Obodoyibo Oke nwa Chudi Dasi muke nunu mmanwụ na-agwu egwu Oke nwa Chudi Odogwu mmanwụ na-agwu egwu ego Anyị je kene ọmaba Ogidi nwanne eke Kodesi mukelu n'egwe Ya bụ ọmaba Ogidi oke nwa mmụọ nwere mụ oke nwa Chudi Igwe n'Obodoyibo osi mukelu n'uo Odogwu na Sri Lanka onye nna na-agara na anyị je kene Nwankwo Nonso oke nwa Ebonyi steeti oke nwa Chudi Igwe n'Obodoyibo osi mukelu Nwankwo Nonso Igwe n'Obodoyibo oke nwa na Ebonyi steeti mmadụ ga-eji eze aka 5G network oke nwa Balakụ na nwa oke nwa Chudi Igwe n'Obodoyibo osi mukelu Igwe Sri Lanka Igwe n'Obodoyibo Igwe Sri Lanka Igwe n'Obodoyibo Emeka na Manuel Joseph Odili Dogwo Nwologwu
mmanwụ na-agụ egwu ya bụ amalị nwoke ya amaghị obi ya n'ụwa ya nwoke nwachụ dị akaliga egwu amalị nwoke ya ama obi ya German Wama Brothers onye na-anọ ekenele na odogwu na Sri Lanka nwoke nwachụ dị nwara ma ọba egwu kwasị m kelu mgbe omuli egwu bịa onye na-ana mụ na ya igwe n'obodo Igbo egwu tụdị nwa ma emele egwu ọ gaala tụdị nwa gbala akụ mmanwụ ọ gaala maka mmanwụ tụdị maka mma dogwu ọ gaala dogwu maba tụdị anụ mmanwụ arọ na ya nne ya oke nwe tụdị mmanwụ jele dịka jọ mmanwụ nwara m oge odogwu jele dịka jọ mmanwụ odogwu na Sri Lanka na-esi Igbo bụ ngọ tụdị mmanwụ nwara m obechuwo oke nwere bụ mmanwụ egwu ngilizi egwu echuwo na mgbu egwu oke nwatụ dị igwe n'obodo Igbo oke nwara ma ọbụla gbanwara na anyị ya dogbu nwere ogwu mụ na-agụ egwu ego giligara egiligo ọgwụ na nna na-ekelele gị ọkwa mmadụ ka dị ije ogologo ọnụ m anyị eke n'ọgwụgwọ Benjamin Onyadikachu tụdịsị m keneyi ọgwụgwọ nwanne m Benjamin Onyadikachu wee tụdịsị m kenu nụ ewe ijele mbulegwu bịa aka kpuche nwa wa na nna m anyị eke na-atụ n'odogwu tụdị nwara m ogodogwu ego mmanwụ arọ na mụ nnọgwụ ya nwanne m otu dị gbara bụ dịka ayọrọ na mmanwụ oke ogwu obodo m gbara tozu egwu nwanne m otu dị gbara ma ọba nwanne m ayọrọ na mmanwụ egwu egwu ọma mbụrụ nwanne m ọgbazakwa m okike ajụgo ya ro igwe n'obodo Igbo ọba tozu egwu wọ́n sẹ̀rẹ̀ lágàbùtẹ̀ egi gbà ọ̀wà wọn lánàá o kúrò sóòtù máa wọ́n nà bọ́ ọ̀wà kálí wọn léwu ewu yẹn tó fọ̀rọ̀ tó oṣù tó kẹmẹ́ wàzọ̀fà mú ojú ọ̀dẹ̀. wọ́n ní mú ojú ọ̀dẹ̀ mọ́ra àdúrú kúrò sóòtù máa wá rẹ̀ ọ̀wàzọ̀fà mú o. ọba náà wọ́n tó de wọ́n rẹ̀ wọ́n bẹ̀ kọ́ tó oṣù ọ̀wàzọ̀fà kọ́ lóbíà. bí wọ́n tó ewu wọ́n bá wé ẹni sí mọ̀ kọ́ tó ọ̀dẹ̀ ọ̀wàzọ̀fà mú egwu gbó. ewu tó yìí sàbẹ̀ láì rọ̀rọ̀ máa wó. ọba náà wọ́n tó ọ̀dẹ̀ kálí egwu kó wà máa ní o. bí wọ́n rọ̀ bá dìgà ẹ̀ kọ́lá bẹ̀ adé àwọn ẹni sí mọ̀ kọ́ tó ọ̀dẹ̀ lámùrọ̀ ní wọ́n lé ẹ́ẹ́sì. Ari ni bori no yi to de manwo aro na muzulo gegwe aro tuwo to de nwanne mo bia no Igwe Sri Lanka Igwe no Obodoyibo Igwe Sri Lanka Igwe no Obodoyibo Igwe Ubaka was a below, the lady got on. Ubaka was a below. Now, what the one, what can one at Dubai? What can one more than Rabiano? Ubaka was a below. What about today? What on that one? Was it with a dear level? Can one ramobe? Odogwu nwelo igwe n'obodo Igbo to de mma to na ya akwolomo atode atakale gawo oda bolo to de odogwu je l'obodo Igbo ni nowa olomo to de
polisi Obodoyibo atụdị ijele nga n'ime Obodoyibo emesịla mụta na bụ nga n'ụwa nwanne m Chukwudi o mesịrị ijegwo nga na bụ nke bụ Obodoyibo egwe o mesịrị pụta na bụ nga n'ụwa o mesịrị ijegwo na bụ nga na bụ nke ịtọ arọ na mụnne ya nwanne m Chukwudi wegbọdị juo kie ọ gbara nwa Igbo na bụ arụsị ọrụ ama ọbịa ọ si agbatu ozuo ọ gbara ndị anamụ ya gbanye aka odi gbasịrị gbata ọsọ anya jere Obodoyibo ka ya bute egwu ibe mmadụ ji amụ nwa duje nwa n'ụlọ akwọ ọ gwalikọ gba fes na nne ya nụlịa dị n'ụwa nne na nne ya kpọlịa nwa m ijewe Obodoyibo ọ ya adịla gị mma n'ọbụ na mmadụ na-emenye ibe nwe na anya gbọ ya ya nwunye ike n'ụwa ya anya bụ Chukwudi ka anya mma akala aka ya ka Chukwudi ji kpesie nnaba akpala tukelụwa wazaza Chukwudi ekpele Chukwudi nwa pụta na nga o mere iji anya mere ịtọ n'ụwa ya Chukwudi wee bute n'ego Igbo dị n'ụwa egwe kewara m ọbịa mmanwụ mụ na-agwa egwu kewara m ọbịa mmanwụ mụ na-agwa egwu giliga Chukwudi odogwu kewara m ọbịa Igwe n'Obodoyibo onye nna kwanye akpọrọ m eje eke na-azụbi ike nwa ọgbalịchi eje eke na-azụbi ike nwa ọgbalịchi odogwu ya bụ Igwe amazi nwanne m Chukwudi ọ si m keneyi nwanne m azụbi ike mgbe na-agbala m na mgbochi agha n'ogwu onwere okwu mmanwụ azara m okenalịa n'eligbo Chukwudi Igwe n'Obodoyibo n'ogwu onwere okwu mmanwụ na-agwụ egwu igbudu ngwụrụ ọnụ m eji eke na ogwu eji ọfọ ọ bụ nwanne ogwu eji ọfọ ọ bụ nwanne oke nwa mụ dọra mmanwụ na-agwụ egwu Dr. Bush oke nwa na New Delhi ọgwọ mmadụ ụka dị ije egwu nwanne m Chukwudi Igwe ego na Sri Lanka ọrịa na akpọrọ zemoja abịali egwu ego o ji akali ike egwu ijele mmanwụ o ji akali egwu mmanwụ jele egwu anyị ekele Sunday ndị okwu mefune na-agba akwụsịnachi Iron Papa Chika Nso n'ogwu onwere okwu mmanwụ na-agwụ egwu Sunday jedere moto dị mmanwụ ọghara ma ọ bụ egwu jedere moto dị odogwu Igwe n'Obodoyibo Chukwudi mmanwụ Igwe n'Obodoyibo Chukwudi odogwu onye azụrụ ikwe na mma na-ayarị arụ oke nwewere okwu anyị ji ekele Achibigwe Ikechukwu gị akwụkalị akwụ oke nwa nwere okwu ya bụ nwanne Chikwado Igwe ego na Malaysia mmanwụ Achibigwe ya nna n'ogwu onwere okwu mmanwụ na-agwụ egwu ọgwọ mmadụ ụka na ije egwu n'ogwu na Porto-Novo nwa nwere okwu mmanwụ egwu anyị na-eji obodo onye ezurukọ na mma na-arịarị arụ onye m Chukwudi ọ si mụ kere ụmụ egwe ịmalị m Igwe Sri Lanka Igwe n'Obodoyibo Igwe Sri Lanka Igwe n'Obodoyibo
injinia dozie Peter onye ọma injinia dozie Peter odogwu ọka nwa m igwe anamụ mmanwụ na-agụ egwu ya gbaga ndị ọga nwanne nna nna m okenelia onye turukwa na mmụọ na-agharị arị na-agba nwa nọ n'ọkọ gburugburu ọnụ m ọsị egwu ọgbọ ogwu m na-eti egwu anyị na-aka n'aka na ya bụ aka na ọ gaala n'egwu onwere ogwu landlord na mmịata na mụ aka nne nwere ogwu ma ọ mụ na-agụ egwu anyị aka na-achụ ụdị igwe n'Obodoyibo ọka nwara m ọgbakaliga egwu ọrụ onye akpọrọ m enwechapịala egwu onye eze na makpali ya anyị ji ekene Ifechu ya bụ Ifechu wee batụ ọka nwa nwere ogwu ma ọ na-agụ egwu Ifechu ife atụ odogwu aka itilaiti odogwu ego Ifechu mee ife atụ odogwu nwa na-agụ egwu ọka nwara mụrụ m aka odogwu na mụọrọ m Okechu ego nwa nwere ogwu nwa na-agụ egwu anyị ji eke na-achụ odogwu ego tụdị nwa ọra mọba mmanwụ ọrụ onye akpọrọ asịmụja apịali egwu n'ime adịgo mee onye nwere ogwu ọgwa nna na-eli ego tụdị mmanwụ nwoke nwa tụdị gwagwa iwe ya emere egwu ego ọ gaala anyị ji aka na akede mmadụ kọrọ anyị ji aka na akede mmadụ kọrọ odogwu dọwala aka n'ate wọle moto dị osi mụ kelu egbe ọ gaala igwe n'Obodoyibo egbe gburugburu ọnụ mụ nwoke nwa moto dị anna ele ma nwa ga-egwe nwoke nwa tụdị odogwu ọra nwa mmanwụ egbe duwo aga na mụnne ya nwoke nwa tụdị mmanwụ egbe ihe nwa ya emere egwu egwu ọ gaala onye otulukọ na-eme atụdị mmanwụ na nna na anọ m ya nwoke nwatu dị odogwu ego nwachibalaza anazaza zọtụ ode ọka nwara m bụ odogwu ego ọ gaala mmadụ oge dị ije olibe otu dị igwe zọgbọgọ olibe otu dị igwe nwere obi olibe otu dị igwe